kedu nu ka e ga-esi wee kwụsị onye ukwu a ije wee kwụọ ọchịchị ụfọdụ si na ego ogbo onye adekwucha ahụ onye ọzọ si na akụ ego ezu ụka onye ịtọwasịzịa gịnị na ọ bụ ndụ ka akụ a sịkwa na uche bụ akpa onye ọ dị anyalụ nke onye nwụọ n'ebe onye nwere ọ n'ebe onye nwụọ n'ebe ọ dị m onye nwere ọ n'ebe onye nwụọ n'ebe na-asọgbu ụwa nwa karịa ya mana onye nwere n'ebe na-afụfụ ụwa akpụgo ya isi onye amụta n'ebe na nwa ya kwere anụ ife mana onye amụrụ n'ebe ọ bụ na chi ga-enye ya ma ncha onye arụ dị mma na-akwa na chi ya kwere enye ya ego mana onye arụ adịrọ n'ebe ọ bụ na chi ga-enye ya sara ike gwa m oge ga-esise n'ụwa ụwa dịzida mma gwa m oge ga-esikwa onye ukwu wara ije gbagbo gị ije ehe ọbịa ụfọdụ si na ego bụ okwu bụ afa nke na-asọnarị onye Igbo si akụ ezu mkpa bụ afa nke na-asọ ya ka nri mana onye Ito si na ndụ ka akụ bụ afa nna na nne ya oyimigosi egwu nwa ịmalụ nke karịrị mma maka na uche bụ akpa onye ọ dị ọnyalụ nke nwanne m ifuku ụwa si adị nwanne m ifuku ụwa si adị nwanne m ifuku ụwa si adị ekụye bụ ụzọ akụye bụ nwanne m ifuku ụwa si adị nwanne m ifuku ụwa si adị oyi m ifuku ụwa si adị akụye bụ ụzọ akụye bụ ọnụ ikeli ọnwụ mechasị ebe niile o mee ka ọ dị ndụ eweli a na-ama maka a sị na ife onye na-eme ka eji elotie onye nwanne bụ onye nwere ọ na-akwa onye nwanne be di m onye nwere ọ na-akwa
onye ọ ga-adịli mma eze ga-ebuli ego ya onigo ụwa gwụgwọ eze nwoke n'ife eze ga-ebuli ego ya onigo ụwa gwụgwọ erigbu nyenye bụ ego n'okpere ma larụla ma ọ bụ nke nna naanị nke njeli erigbu nyenye bụ ego n'okpere ma ezu ike ma ọ bụ nke nje naanị nke njeli agwa onye nwe n'ebe onye nwere na-agwa onye nwe n'ebe dị onye nwere eze onye ọ ga-adịli mma eze ga-ebuli ego ịdị mma n'ịkụwa ike ri ọnwụ yọkatakwa n'ive ọ bachasị ọgaranya niile ọba mesịa mpụọ mee oluka onye ka mmadụ zitalia ozi na ya abịa ọgụ mesịa yọba eve onye nwe n'ebe na-asọgbu ụwa nwa karịa ya mana onye nwere n'ebe na-afụfụ ụwa akwụgo ya isi onye mụta n'ebe na nwa ya kwere anụ ife mana onye mụrụ n'ebe ọ bụ na chi ga-enye ya ma ncha onye arụ dị mma n'ebe na chi ya kwere enye ya ego mana onye arụ adịra n'ebe ọ bụ na chi ga-enye ya sarụ ike gbamoga ga-esise n'ụwa wa dịzide mma gbamoga ga-esikwa onye ugwu walite ebe ọjije egwu dị ya ya gawa wekatazi ma o nwere ozi wa yọba ife yọkatakpọnụ wee jelue na be eze ịma na asị n'ebe nwatakịrị na-atụ otu ife ụtụtụ jee ebe a jege n'anya efifi oje ebe a jege asọ nwa ngọngọ kpaa ụkwụ na ma n'onwe anyasị ezigodi ozi esi ebe a gabanya bụ ozi ọma na onwe ebe ọ ga-atọ ụtọ ọzọ ọ bụrụ na ike ndị ọnwa nna bụ okwu ụmụ ya ka ya mechachasị nsogbu bịalịa ejekwube eze aga ọgụtị a ejekwube eze Manne mi fuku wasade Manne mi fuku wasade Fuku wasade akuye buza kuye fo Manne mi fuku wasade Manne mi fuku wasade Manne
mi fuko wasade yeboko wasade kuyebuza kuyebo fuko wasade ojakata jana beze no welu ofumbos ojekuteze kanya na ndi otuwe bankata na atunu okwu ọnụ wene tipanya fuya waju onwesi bana buzoku ke akote na nya na emenye lu nwoke ma bu keli onwu aka ni amabue oge ezi di n'ukwu ụkwa we banyeze nu na ka ga-ebute ofu akpa ego we bunye keli onwu si aburu na ba mkodo si na ego bo Okuba fanke na sonare onye bụ asị akwezu mkpa ba fanke na so ya kanu mana onye tasi na ndụ ka akụ ba fanna na nne ya onye migasi egwu nwe malụ nke kayi n'uche ba akpa onye ọdị ọnalụ nke oge debie opuli akwụla maka na ebe ọ na-alarụ ọnụ ụzọ adị asịa obuluzie ya kwụla ebe a opuli akwụla ebe ahụ ụbọchị ịtọ o debie naanị ka ya na uche esi wee bụa ndị mmadụ abịabunarị anya obulukwa onye ọbụjebe na-asịa ka ya gote ife na analị anya afụgo ji ego n'ụzọ anali anya maka ndị banyị na-atụrụ si na oji mma ebe isi edekwe ka ewelu mma fee nya azụ nya na onwe ya mago nya na onwe emetago ụwa apụta emesịkwa bụrụ ego onu megịnị uchighara eze azụ ka agụ kwadoli ewe ya ntị ma o bufue akpa ego ọbanyetasi na bese wee bido gwume egwu alịlị a maọbụ nke nje naanị nke nje eri bụ nyenya bụ ego n'ọkwere m ezu ike maọbụ nke nje naanị nke nje akwa onye nwe n'ebe onye nwere ọ na-akwa onye nwe n'ebe onye nwere ọ na-akwa onye nwe n'ebe onye nwere ọ na-ebe onye nwe n'ebe onye nwere eze nwoke na ife eze bụla ego ya onye ụwa gwụmagwụ
nwere na-akwa onye nọ n'ebe onye nwere onye nọ n'ebe na nsogbu gbanwe karịa ya aka mana onye nwere n'ebe na afụfụ akwụgo ya isi onye mụta n'ebe na nwa ya kwere anụ ife mana onye mụrụ n'ebe ọ bụ na chi ga-enye ya ma ncha